Anyway. Enwere m ajụjụ atọ m chọrọ ịjụ gị. Ọkwa ịdịla njike? Nke ọ bụla ị zatara na agbanyeghị ego otu puku naira gị jide nnọọ. Ọ dị mma. Ajụjụ nke mbụ bụ kedu ihe a na-akpọ pineapple n'asụsụ Igbo? Look at you. One would think you are mature, but your brain is like that of a. Pineapple. Ọ dị mma. Ajụjụ nke abụọ. Kedu ihe a na-akpọ tomatoes n'asụsụ Igbo? Ihe a bụrụ ihe na-eri eri na ihe awụ condiment eji esi ofe. What they call quarantina. Achọrọ ihe a na-eri eri. Yes. Ihe a na-eri eri. Ọwọwụ ihe a na-eri eri. Ma ya those things bụ some condiments eji esi ihe those things. If I decide to release this vertical one on you. Ihe ndị a na-eri eri. Ọ dị mma. Ajụkwara m gị abụọ, m jụọ gị nke atọ. Nduzi oge nke atọ. Ọ dị mma. Kedu ihe a na-akpọ Indomie n'asụsụ Igbo? Nri ndị ọcha. Ọ ya azị ikpeazụ gị. Indomie enwe afọ na Igbo. Kedu aha ị ga-akpọ Indomie n'asụsụ Igbo gị? M ga-akpọ ya nri ndị ọcha na because before ndị forefathers anyị nọ this place. Shut up. Amaghị a na-akpọ Indomie na na-eri Indomie. Yes, also. Isi ndị forefathers gị erighị Indomie. Kedu kwanụ maka spaghetti? Ịkpọ Indomie nri ndị ọcha, kedu ihe ị ga-akpọ spaghetti? Spaghetti also nri ndị ọcha na. Ke ka ị si amatakwanụ ha? Anyị na-ere akpụ, osikapa, agba, ji, akpụ, all those things ka anyị na-eri that time. But spaghetti, Indomie, all this. Ọ dị maka ikpeazụ m chọrọ ịjụ gị n'ihe a ga-arakwa ara. Kedu ihe a na-akpọ watermelon n'asụsụ Igbo? Watermelon. Aka m dị n'elu. Please. Agwala m agwa.